Ogene mgbe na Jakarta nwe ihe ara. Aro. Akwa mmanwụ na-akwụ ya o. We are live in Balogu. Hey, ọkwa anyị na-ese nwa. Ọkwa ọja. Ezigbo onye ọja. Hey. Ogene. Hey. Eze nwa nwanne m ezigbo onye ọjọọ ya adịrị mma. No Igbo no Nigeria. Hey, no Igbo no Nigeria. No Igbo no Nigeria. Ogene mgbe na Jakarta nwe ya Na ma no Nigeria na if no war no Igbo that Igbo. No war no na hu. Ma na eziokwu. Ọ bụ so mu kwuru. Igbo mmani o. Ada ka ọ na-aka. Gwa Amaka. Ụwa ọzọ anyị na anyị abụ onye Igbo. Ụwa ọzọ anyị na anyị abụ onye Igbo. Ogene mgbe na Jakarta live in Balogu, Mandalas.